Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ime aka mma na anyị jikere na-eti ya n'elu ụlọ si anyị kwere na Jizọs ọ bụ onye nwe anyị na onye nzọpụta anyị, ma agaghị m akpa isi ala wee nye. Mana ọ ka mma na ijikere wee kwụrụ n'ụkwụ gị abụọ ma ọ bụrụ na ị bụ otu onye nke ga-eguzoro ma kwụsị ị na-ekwe ka ihe ndị mmadụ na-eche na-agbasa gị. Olee oge ị nụkwara ezigbo ozi ọma banyere ọkụ ala mmụọ? Echere m banyere ya, m chee ikwu eziokwu enweghị dị m akwa na iji mewe nke ahụ ugbu ahụ ka na-ama m jijiji. Gịnị ga-eme ma m bịa n'ọgbakọ ukwu dị otu a n'abalị Fraịde wee sị n'abalị a aga m ekwu banyere otu ọ bụrụ na gị na Chineke ezighị ezi ị ga-aga ọkụ mmụọ? Mana ị ma na o nwere oge ndị nkwusa kwusara otu ahụ. Ị kwesịrị iji ya kpọrọ ihe banyere njem anyị na Chineke, ma kwụsị ị na-elegharị anya na-achọ ịhụ ihe onye ọbụla ọzọ na-eme, ma mee mkpebi banyere ndụ nke gị onwe gị, n'ihi na ị ga-eguzoro n'ihu Chineke naanị gị inye mkpesa banyere ndụ nke gị onwe gị, ọ bụghị nke onye ọzọ. Amaghị m banyere gị onwe gị, ma onwe m obi dị m ụtọ n'ebe Chineke nọ na m ga-eguzosiri onwe m ike. Ahụrụ m Chineke n'anya, ejupụtara m na mmụọ nsọ, ana m anụkwa olu Chineke. Ma ị nwekwara ike ịnụ olu Chineke, ma mmụọ nsọ nwere ike idu anyị niile. Chineke nwere ike idu anyị mee ihe ndị dị ike. Anyị ekwesịghị ikpe isi ala nye ihe iberibe na ihe ndị na-adịghị mma nke nọ n'ime ụwa, ma anyị ga-eguzoro wee bulie wee rụọ ọrụ dị ka ndị agha nke Chineke nke anyị sị anyị bụ. Ma etinyekwara m otu n'isi ya. Echeghị m na William Booth chọrọ ịma. Ma otu m tinyere bụ na echere m na ma otu ihe kacha atụ ụjọ n'ụbọchị taa bụ na anyị nwere ozi ma anyị enweghị mkpughe. Onwe onye na-aghọta ebe m ji ihe a si na-abịa. N'ezie ama m n'ezie ama m. Echetara m otu abalị m nọ na-aga ofufe n'ụlọ nzukọ ebe m nọ na ya n'oge ahụ. Onye ozi a sị na ọ ga-akụzi banyere mkpa ọ dị ịgbaghara ndị mmadụ, ma m wee bụrụ onye agharịpụrụ. Olee otu m chee n'ezie nke ahụ adịghị m mkpa. Bịanụ, nke a bụ mgbe ị na-eche na ị maara ihe karịa ka ị maara. N'ezie, gịnị mere o ji dị m ka achọghị m ya? N'ihi na anụla m ụfọdụ ozi ọma banyere mkpa ọ dị ịgbaghara ndị mmadụ. Ma ị ma, ọ dị ka mmụọ nsọ gwara m o ị chere na ị nweghị agbagharaghị mmehie, ma naanị chere. N'abalị ahụ mgbe ofufe na-aga n'ihu, Chineke gosi m ndị mmadụ ndị m nwere agbagharaghị mmehie wee nye. Otu n'ime ha bụ enyi nke nwa m nwaanyị, onye mesoro nwa m nwaanyị n'ụzọ ọjọọ, ma nke a amasịghị m. Nwa m nwaanyị anaghị ebuliri ya ọtọ, ma nke a wutere m nke ukwuu. Ma ugbu a marakwa na ekpebere m ya ekpere, mana ahụghị m ya n'anya. Ma onye nke ọzọ Chineke gosiri m na-ahụghị n'anya bụ nwa nke m onwe m. Enwere m agbagharaghị mmehie nye nwa m nwoke. Ịma ihe mere? N'ihi ọ nọghị n'ime mmụọ otu m ji chọọ ka ọ nọ, ma anọ m n'ọchịchị na nzukọ m, ma ya wee menye m ihere. Ugbu a ana m agwa gị eziokwu, ọ na-anọ otu ebe n'azụ oche. N'ezie, ana m anọ n'ihu oche n'ihi na abụ m onye ndu.
nwee ebe m na-edewe ụgbọala m nwere aha m n'ebe ahụ. Abụrụ m onye buru ebu. Bịa na o nwere onye mụ na ya nọ n'abalị a, ma nwa m dị afọ 18 ya bịa ya nọrọ n'azụ oche sụba n'ime ya ebe ahụ nọrọ otu a. Ma nwee ụdị ihu a dị ka ole mgbe ihe a ga-ebi. Ma Chineke gosi m ya sị na ị nweghị mgbaghara mmehie n'ebe ọ nọ, n'ihi na ọ dịghị n'ime mmụọ dị ka ị chọrọ ka ọ dị. N'ezie, mmadụ nwere ike iwere nke ahụ werekwara ngwa ọrụ. Mmadụ ole n'ezinụlọ unu ka ị na-ewere iwe n'ihi na ha abụghị ihe ị chọrọ ka ha bụrụ? Aga m agafe n'ebe nke ọzọ gwa ndị a okwu, n'ihi na unu ndị n'ebe a na-agwụ m ike. N'ezie, bịanụ, mmadụ ole ka ị na-ewere iwe n'ihi na ha amaghị ihe ị chọrọ ka ha bụrụ? Ọ dị mma, onye nyere m ọrụ ikpebi ihe onye ọbụla kwesịrị ịbụ. Ma gịnị mere m ji chee na mmadụ ọbụla ga-adịrịla ka m dị? Ma ọ bụ na ha na Chineke ga-enwe mmekọrịta dị ka mụ na ya na-eme? Ọ dị mma, m si ebe ahụ laa n'abalị ahụ na amamikpe site n'ozi ọma nke m bidoro na mbido, na-asị onye ozi agaghị ezi ya, n'ihi na echere m na amaara m ya. Nwanna m nwe amamikpe n'obi m. Ya mere, ruo ọtụtụ izu ya dị m ka Chineke na-etinye n'ime obi m na ekwesịrị m ịga yọọ nwa m nwoke, n'ihi na o nwere ụdị ọjụjụ m jụrụ ya, n'ihi na ọ bụghị ihe m chọrọ ka ọ bụrụ. Nwanna, achọrọ m ime nke ahụ n'ihi na ọ bụ nwa uche ya siri ike n'ime ya. M chee sị na ọ bụrụ na m ga-weda onwe m n'ala n'ihu ya, o nwanna, ọ ga-ejizi nke a na-enye m aka n'isi. Achọrọ m ime ya. O nwere onye na-aghọta ebe m nọ? Ọ dị mma. Mana etinyere m obe ahụ nke m nọ na-agwa unu banyere ya n'abalị a, wee gaa mee ihe nke m chere Chineke nọ na-agwa m ime. N'agbanyeghị otu o si metụta m, were ihe dị ka izu 2 ma ọ bụ 3 m cheta na abanyere m n'ime ụlọ ya otu abalị. Echetaghịzi m ma mụ na Dev ọ nọ mgbe ahụ, ọ bụ mụ na gị nọ. Anyị abanye n'ime. Ọ bụ nwa anyị David. Ugbo ọ na-agbarịzi na-agọzi ọma ebe niile. Ya mere, ekwenye m, Chineke nwere atụmatụ, ọ bụghị atụmatụ m. Ihe anọghị na-aga nnọọ n'usoro nke m onwe m otu m chọrọ ka ha si na-aga. Chineke nọ na-eweretụ ọtụtụ oge iji gbanwee David karịa ka m chọrọ ka ọ gbanwee. Anyị wee banye n'ime ụlọ ya. M wee gwa ya sị, Chineke gosiri m otu ihe n'ụzọ. Chineke gosiri m na agbagharabeghị m gị naanị n'ihi na ị dịghị nsọ otu m chọrọ ka isi dị. Mana m gwa ya sị m ka ị gbaghara m. Site ugbu a gawa, ana m anabata gị dị ka ị dị. Ya ebido na-ebe akwa, ezigbo anya mmiri na-agba ya. Ya sị na ị mabeghị otu o si dị m ịnụ ụdị ihe a. Ma ugbu a gee ntị ihe o kwuru. Ya sị, ọ ga-amasị m inwe okwukwe ahụ nke gị na nna m nwere. Mana ya sị, ọ dịbeghị n'ime m ugbu a. Ọ dị m ka sị na Chineke na-emetụta m otu o si emetụta gị, mana ọ naghị emetụta m ugbu a. Ma ị ma ihe mere ma ị chọrọ ya ma ị chọghị ya, Chineke nwere ịgụ oge na ndụ nke ndị mmadụ. Ma ya enweghị ike ịkpọ mmadụ n'ogugo dị elu n'ime mmụọ. Mmụọ nsọ na-eme nke ahụ. Ọ bụ ya bụ onye na-emeso ndị mmadụ. Ma ghọtakwa, dịka m kwuru, iwe nọ na-ewe m banyere ndị a. Nakwa m ekpere ha ekpere o. Ma ruo ọnwa 6 ọzọ ya, agụụ na-agụ ya, n'ihi na nwa anyị nwoke ga-eme ihe nke anyị na-achọghị. Ya ara m ahụ imechi ọnụ m. Mana emere m ya. Agafere m ule ahụ. Otu ụbọchị ya bịakwute anyị sị, ọ bụ mgbe a nọ n'ofufe ịcha afọ, ma Chineke emetụ ya aka. Ya wee sị,
aga m aga ụlọ akwụkwọ Florida ebe a na-amụ akwụkwọ nsọ. Ọ gara ụlọ akwụkwọ ndị na-ezisa ozi ọma na Florida ma gaa Costa Rica gaa gụkwuo nke fọrọ. Lụọ nwata nwaanyị bụkwa onye nzisa ozi ọma na Costa Rica. Mgbe ha nọtụrụ ebe ahụ, anyị gwa ya sị ya lọghachi bịa rụtụkwara anyị ọrụ. Ọ na-arụrụ anyị ọrụ, amaghị m o ruola afọ 25 ugbu a, ma nwee n'ezie site n'inye aka Chineke. Ọ na-emetụta ndị mmadụ, ma ọ na-enyekwa aka n'ije ozi niile nke anyị na-eje n'obodo 150 nke nọ n'ụwa nke anyị na-agagharị. Ngwa toonu Chineke. Ma nke ahụ bụ ozi ọma nke m na-achọbụghị ịnụ, n'ihi na echere m na enweghị m nsogbu banyere ya. Ugboro ole ka anyị chọrọ ịnụ ozi ọma tupu anyị emewe ya? Ịma mmadụ ole iwe na-ewe ndị nọ n'ọgbakọ nke Kraịst? Ịma mmadụ ole bụ ndị a zọpụtara, ndị na-ewere mmadụ iwe, ma ha nụ n'ozi ọma banyere mgbaghara mmehie? N'ezie, ha ma na ha kwesịrị ịgbaghara, ma ha amaghị. Bịa na ị na-esonye m n'abalị a. Ha maara, mana anyị nwere ike ịma n'ebe a ma ghara ime. Mana ka m gwa gị otu ihe, mgbe ị ma n'ebe a, ị ga-eme ya. Otu n'ime ụzọ esi amata ma ọ bụrụ na ị ma n'ezie nyere otu ihe n'ụzọ nke ị kwesịrị isi mara ya bụ ịjụ onwe gị ma ị ga-eme ya ma ị gaghị eme ya. Nke ahụ amasị unu, ọkwa ya? Na ihe ịma atụ, mmadụ ole n'ime unu mana okwu Chineke kwuru ya n'ezie, saa ya eme na mkpesa, ahịa atakwu na ntakwu, ahịa echi n'ọnwụ, kama ka anyị na-enye ekele n'ime ọnọdụ niile? Mmadụ ole maara nke a? Mmadụ ole nụrụ na ozi ọma karịrị otu na nke ahụ? Ọ dị mma. Mmadụ ole mere mkpesa banyere otu ihe n'izu gara aga? Lee, enwere m ike ịsa amị m laa ụlọ n'ihi na ekwuola m ihe m chọrọ ikwu. Ma ịma ihe mere, agaghị m anọ ebe a sị na ekpesaghị m mkpesa. Mana anaghị m emezi ọtụtụ oge ugbu a, mana mbụ abụ m onye isi na ndị na-eme mkpesa. M ga-agwakwa gị ihe mere, n'ihi na amụọla m ya nke ọma wee chọpụta ụjọ na nghọta nke nsọpụrụ banyere mkpesa. N'ihi na amaara m site n'akwụkwọ nsọ, mgbe ị na-eme mkpesa na-atakwu ntakwu ghara ị na-enye ekele, na m na-emeghere ekwensu ụzọ. Ya mere ọ karịrị enwere m ụbọchị ọjọọ. Na-enye ekele n'oge niile, n'ihe niile. Ị na-enye ekele n'agbanyeghị ihe ọnọdụ gị nwere ike ịbụ. Nke a bụ uche Chineke nye unu onwe unu ndị nọ n'ime Kraịst Jizọs. Ọ dị mma ugbu a. Ịma akwụkwọ nsọ sị na anyị kwesịrị ị na-erubere Chineke isi. Mmadụ ole n'ime unu ma n'ezie nrube isi nye Chineke? Mmadụ ole n'ime unu nọ n'ebe a n'abalị a ma ị ma na ị nwere nnupụ isi n'ime ndụ gị, nke ị ma na Chineke na-atụ aka, mana ị tụpụbeghị ya n'ebe nchụaja? Ị kwesịghị iweli aka gị gaghachi ime nke ahụ. Ngwa, na ọ dị mma. Ị ma ihe kpasuru m izi ozi a? Anọ m n'otu ụtụtụ mgbe m na-enye Chineke oge m na-ekele. Mgbe m gbachara gburugburu, mgbe mụ na Chineke gbarịchara mgba dị iche iche, m wee were nke ahụ wee tinye n'ihu. N'ihi na agaghị m emenwu ya, agaghị m emenwu ndụ ma ọ bụrụ na mụ na Chineke esoghị bido. Aga m emeli ya. Mana ọ bụrụ na ị chere na ị nwere ike, otu ụbọchị ị ga-achọpụta na ị nweghị ike. Ịma, maka m gwa gị, dị ka ị ga na-agbalị ị na-enye Chineke oge n'ụbọchị niile, mgbe niile, na-agwa ya okwu, na-ekele ya ekele, na-echeretụ ya nwa oge, na-ele ma o nwere ihe ọ ga-agwa gị. Abụkwala onye a ga-amagharị anya na amaghị m ihe m na-eme mgbe m na-enye Chineke oge. Ma o nweghị ihe ma nọrọ n'ime ụlọ sị Chineke lekwa m. Amaghị m ihe m na-eme, mana ana m etinye gị n'ihu taa. Ya mere anọ m ebe a, ihe ọ bụla ọ bụ. Echeghị m na ọ bụkarị ihe anyị na-eme bụ ihe dị n'inye Chineke oge anyị.
Ya mere otu ụtụtụ mgbe mụ na Chineke na-anọrịta, nke a bịakwasịrị m na ngwụcha oge ahụ, ma elere m anya na ị ga-aghọta ihe m na-akọwa banyere ya ugbu a, n'ihi na nke a bụ ihe kpaliri m ji wee kwado ozi a. Anọ m ọdụ ebe ahụ na-eche, m wee chee sị ma ihe merenụ. Mgbe m mechara checha, amaghị m ma achọpụtakwara m ma Chineke ọ bịara ebe a ma ọ bịaghị. O nweghị ihe nke ahụ pụtara, n'ihi na ama m na ọ nọ n'ebe a. Ugbu a chọrọ m ka ị nweta nke ahụ. Amaghị m ma amatakwara m ma Chineke ọ bịara n'ebe ahụ ma ọ bịaghị. Amaghị m ma o nwere ihe gosikwara n'ime ụlọ ahụ na Chineke bịara ebe ahụ. Chichi awụghị m, enwetaghị m okwu nke amamihe, ebu m amụma, ahụ m ozi, enwetaghị m mkpughe dị ukwuu. N'ezie, ọ bụ ụtụtụ ike ọgwụgwụ. Ụdị ịma, ọ dị mma, anọ m ebe a. Aga m eme ya ụtụtụ ọbụla, aga m na-eme ya ruo mgbe ị kpọlatara m ụlọ. Ma ugbu a gee ntị, ọ gbasahụ m o. O nwere ụbọchị ndị ọ na-agbata m si enwe mmetụta Chineke. Enweghị m mmetụta na a ga-aza ekpere m. Mmadụ niile nọ n'ụlọ nzukọ a, ma otute mmanụ mesụchara ha n'abalị a, o metụghị m. Ime ogologo mgbe o werele m mgbe m nwekwara ụdị ihe dị ka okwu nke si n'aka Chineke banyere ndụ m. Ogologo oge gị sị ọ dị mma. Gịnị ka ị na-eme mgbe ahụ? Ana m eme ihe ikpeazụ nke ọ gwara m. Ịma, enwere m ụbọchị ndị a pụrụ iche mụ na Chineke mgbe ọ na-abịa apụta ìhè, bịa mere m ihe pụrụ iche, ihe nke pụtara ìhè, mana ma okwukwe m adabereghị n'ebe ahụ, ma nke gị ekwesịkwaghị ịdabere na ya kwa. Ị gaghị asị n'ezie Chineke hụrụ m n'anya n'ihi na ọnọdụ m dị mma, ma Chineke ahụghị m n'anya n'ihi na agara m na nke onye dọkịta ya enye m ozi na-adịghị mma. Aghọtaghị m ihe nke a. Ọ bụ gịnị mere ihe nke a? Ọ bụrụ na Chineke hụrụ m n'anya, gịnị mere ụdị ihe a ga na-eji eme m? Ma ugbu a echere m na aga m ada mba. Ihe a na-akọ a na-arụpụtara m ọrụ. Chineke ọ na-emetụta m? Amaghị m ma ọ na-emetụta m. Chineke ọ na-emetụta gị? Amaara m na onye mgbapụta m dị ndụ. Amaara m na ọ nọnyere m oge niile, mana amaara m na ọ gaghị ahapụ m ma ọ bụ chefuo m. Ana m ajụ gị n'abalị a sị, gịnị ka ị ma? Achọghị m ịma otu o si emetụta gị. Achọghị m ịma ihe ị na-eche. Naanị n'abalị a, achọghị m ịma ihe ị chọrọ. Achọrọ m ịma ihe nke ị maara n'ezie n'ime ala obi gị dịka mkpughe. Elere m anya na ị ga-ekwu, amaara m na Chineke nọnyere m n'oge niile nke ndụ m, na ọ gaghị ahapụ m ma ọ bụ gharịpụ m. Amaara m na ebe ọbụla nke m na-aga, Chineke nọ n'ebe ahụ. Ọ kwadoborele m ụzọ. Amaara m na ndị mmụọ ozi ya nọnyere m. Amaara m na Chineke hụrụ m n'anya. Amaara m na otute mmanụ ya na ọkpụkpọ oku ya nọ n'ime ndụ m. Ama m na enwere m onyinye na akara aka. Amaara m na abụ m ezi omume nke Chineke n'ime Kraịst. Amaara m na agbagharala mmehie m. Gịnị ka ị ma? Oge eruole wee nye anyị na nzukọ Kraịst ka anyị mee mkpebi ikwere ihe nọ n'ime akwụkwọ a. Ma anaghị m ekwu naanị ịghọta ya n'ụbụrụ gị. Ana m akọwa na anyị kwesịrị itinye ndụ anyị na nke a, wee sị na aga m ebi ndụ dịka akwụkwọ a si atụziaka. Aga m ebi ndụ dịka ntụziaka nke okwu Chineke a, ma ana m agwa gị mgbe ị ga-eme. O Chineke m, ịma OMG kwa ukwu ka anyị na-eti ige n'edemede ozi niile. O Chineke m, ọ gaje ịdị ịtụnanya ihe Chineke gaje ime n'ime ụwa. Anyị ga-akwụsị otu ihe si emetụta anyị na ihe anyị na-eche ị na-edugharị anyị, ma naanị n'ihi inye mmetụta anyị nsọpụrụ nke kwesịrị ya. Maka m kwuo na otu ihe si emetụta ya adịghị njọ, ma ọ dịghịkwanụ nsọ. Asachaghị ya asacha.
ha ga-abụrịla ihe a na-ele na ihe a na-edekọ n'ihi ihe ha bụ. Mgbe ụfọdụ mmetụta na-ewute, mgbe ụfọdụ ọ naghị ewute. Ha na-agbanwe mgbe niile, ma n'ihi ihe na-enweghị ihe ọ bụ, ha na-abịa n'ụzọ na-ezighị ezi na n'ụzọ ziri ezi, mana mgbe ị chọrọ ha, ha na-apụ. Mgbe ị na-achọghị ha, ha wee bata. Achọghị ha anaghị eme ka ha pụọ, ma ịchọ ha anaghị emekwa ka ha bịa. Ka anyị ghara ikwe ka otu ihe si emetụta anyị na-ekwu ihe anyị ga-eme, ma baa anyị ime ruo na ihe nke anyị ma anyị kwesịrị ime, ihe nke ịmụ ị kwesịrị ime. Anyị agaghị na-ewere mmadụ iwe, n'ihi na ọ dị anyị ka ọ bụrụ na anyị ma na anyị kwesịrị ịga m udo, anyị kwesịrị ịga m udo. Ike agwụla gị ime ihe dị mma, ike agwụla gị ime ihe ziri ezi, n'ihi na mgbe oge zuru ị ga-aghọrọ ma ọ bụrụ na ị daghị mba. Mana enwere m ike itinye na ị ga-emegide ihe ziri ezi ruo ogologo oge tupu gị enweta mbara dị mma. Ya mere anyị anaghị eme ihe ziri ezi iji nweta ihe nweta, kama anyị na-eme ihe ziri ezi n'ihi na anyị hụrụ Chineke n'anya. Mmetụta a dị ka o nwere uche nke ya. Ha na-eme anyị ka anyị chịa ọchị n'otu oge ma bee akwa n'oge nke ọzọ. Mgbe ụfọdụ ị chọrọ ịmakụ mmadụ, mgbe ụfọdụ ị chọrọ ịkụ ya aka ntị. Mana nwoke ma ọ bụ nwaanyị jupụtara na mmụọ nwere ike ịmakụ mmadụ mgbe ọ dị ya ka ya kụọ ya aka ntị. Gbagharacha ha kpamkpam mgbe ị kwesịrị imegwara ha. Nọrọ otu ebe nke ọ na-achọghị ịnọ. Si n'otu ebe pụọ bụ ebe ọ chọrọ ịnọ. Wezụga onwe gị n'ebe enyi gị nke chọrọ inyegbu ndụ gị nọ, n'agbanyeghị na ha nwere ike ịma gị ikpe wee na-akọcha gị n'ihi na ị mere ya. Ụfọdụ n'ime unu nwere ike ịgbanwe ndụ ha ozugbo ọ bụrụ na gị hapụ ụfọdụ mmadụ nke ị kwere ka ha na-akụziri gị ihe. Mgbe ọ dị mma, achọghị m ịnọ naanị m. Achọghị m ịnọ naanị m. Ee, ọ ka mma ịnọ n'obi ịda mba n'amaghị ihe ị na-eme. Nọrọ na nchegbu, ike agwụ gị. Ịmụ ụdị ndị ahụ enweghịkwa ihe banyere gị nke ha chọrọ ịma. Ewela iwe na m kwuru nke a, mana nke a bụ eziokwu. Ma Chineke hụrụ gị n'anya, ọ chọkwara ka gị na ya na-eso. Ma ọ ga-enye gị ezi ndị enyi ma itinye ya na mbụ. Bịanụ. Akwụkwọ Nsọ kwuru banyere ụdị mmadụ atọ. Ndị na-ewugharịbeghị, onye na-amaghị ihe banyere Chineke ma otu, mmadụ nke ime mmụọ, mmadụ ahụ nke na-ebi ndụ dịka okwu Chineke si kwu, ọ dịghị eso uche ya ma ọ bụ na-eme ihe onwe ya chọrọ ka o mee. Nwoke bụ ezi onye nsọ. Ya bịa kwuo maka onye nọ n'anụ arụ. Pọl kwuru ọtụtụ ihe banyere ịnọ n'anụ arụ, onye nọ n'anụ arụ. Ma nke a bụ otu m dị n'ọtụtụ afọ n'ime ndụ m. Enwere m ịhụnanya n'ebe Chineke nọ. Abụ m onye a mụrụ ọzọ, agara m ịga eluigwe ma ọ bụrụ na a nwụrụ m. Mana o nweghị ihe mma. Abụ m onye na-amaghị ihe dịka m kwesịrị ịbụ. Eche m na amaara m ihe niile n'ihi na m na-aga ụlọ nzukọ oge niile. Mana o nweghị ihe mma. Ya mere ana m aga ije na anụ arụ mgbe niile, ma abụghị m ezi onye nnọchite anya wee nye Chineke, wee nye Kraịst. Agara m ụlọ ụka n'otu izu, mana ị gaghị ahụ ihe dị iche n'ebe m nọ na onye ọbụla ọzọ na-ekweghị ekwe. Mana o nwere obere ịma obi na-ama m ikpe mgbe ụfọdụ, dịka otu oge onye isi m si m soro ya tụọ asị, dịka na m deere ya ihe ka anyị nwee ike zute ego, mana amaara m na agaghị m emenwu ụdị ihe ahụ. M wee guzoro n'ụkwụ m banyere nke ahụ. Achọghị m ka a chụọ m n'ọrụ, achọghịkwa m ime nke ahụ. M gbasịrị takwuo ntakwu, mee mkpesa, anọ na-akwagharị m, na-achịkwagharị m, na-echere naanị onwe m, na-eche ihe banyere naanị onwe m. Ama m na o nweghị n'ime unu dị otu a. Adịbụ m otu ahụ. Ma n'iwe, e nwere ọtụtụ ihe ndị a n'ụlọ nzukọ. Ma Chineke kpọrọ ya ọkpụkpọ oku dị elu na ndụ anyị karịa ibi ndụ otu ahụ. Ka m were echiche a mechie. Ihe apọstụl Pọl kwuru masịrị m.
ma ana m agwa nke a ndụ m, mana ana m ekpe ekpere na ị ga-ebido gwawa ya onwe gị. Filipaị 3 sị na ekpebiela m iwere ihe ahụ nke Kraịst Jizọs nwụrụ ọnwụ iji nweta m. Ekpebiela m ijide ihe ahụ dịka akwụkwọ nsọ Amplify. Ekpebiela m ibi ndụ ahụ ịbụ onye ahụ nke Jizọs nwụrụ ọnwụ ka m onwe m wee bụrụ. Amen. Olee mgbe anyị ga-ama ihe n'ezie ma o nweghị ihe ọzọ maruo ya ebe ọ ga-etinye ihe na ndụ anyị? Olee otu anyị ga-esi maruo ihe ka o nwee ike metụta ihe dị ka akparamagwa anyị ma ọ bụ ruo etu anyị si eche echiche? Ịma, ana m eche anyị na-agwakarị ndị mmadụ ka ha gụọ akwụkwọ nsọ, mana anyị kwesịrị ịmụsi ike okwu Chineke ahụ. Echeghị m na anyị chọrọ ozi ọ bụla karịa ka anyị chọrọ mkpughe nke dị n'okwu Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.